onye ọbụla kekwe mkpocha ndị n'obodo abịala ọkwa by hustling ka faje Chief, onwe ike bata n'obodo a mgbe esi ka ngwa gị ka mma m uche gị ọ ga-adị ya. Onwe ihe ọnwụ n'ụwa nwee ike ịgba ya wụrụ ihe ọma n'obodo a niile, township niile, mba ụwa niile, mmadụ dịka mụ Ogbuefi nọnyere go one na ụmụazịra m ụmụ dịrị ụmụ agwụrụ mbere ihe mbere ikwu ga-eme ma hapụ ịma na anyị apịago mmadụ. Thank you. Onwe asampete batara obodo a m wee sị ka m buru ụzọ gwa gị ka mma m uche gị ọ ga-adị ya. Ọ bụrụ na uche gị ama ndị a ka m pịa ata ya. Ị na-apụ ara idekres bi onye ọzọ gịnị ka a ga-eme? Thank you. Kịta ka ị jụrụ ezigbo ajụjụ ne achọ m ka enye m 10,000. Nye m 10,000 ka a ga hachite dị nwa bute ka ị pịa bịa ozugbo ka emelewe ya ozugbo. Ị na-eji gbagwụ ya? Ọgwụ gị na-aga ịgba nye gị 10,000 ijebụta ya ọ na-awazi m na-emecha ihe nye ego na gị mazị nye m 10,000 ka m ga bute ọ na ịdọrọ serious m ga-agakwa gakpọ onye ọzọ. Chief, ada ewepụ ihe a penny. Ọ bụrụ na iji 10,000 naira nye m ọ taa 10,000 naira ka m ji ga-eje kpọta taxi buru ebịa mgbe ị ga na-eme m ga-eso gị nọ 10,000 efu onye a ezukwara ezu ofu ihe chọrọ ka ịmata ahụ nwa awụ Ogbuefi nọnyere go one nke mbụ na ụmụ arụsara m ụmụ dori ụmụ agwụrụ mbe ana m achọ ihe dị ụtọ achọrọ m ihe dị ụtọ onwe figọ ma onwe figọ ya gaba. Chief, ịma na otogo m na this business inweta nke a ọ na ya ịgazi ike ya ite ha ịma m believe tim buti ya ama na ọnwa imecha gị butewere m adọrọ m otu ahụ ngwa ka m bịa ezuzukwara ya bifo butere m ya. Chief, ịma na m na gadi ebugona abịa be m ebugona abịa n'ọdụ ahịa m ebe m na-egbu nne m ya na-egwu kpọrọ abịa na ma họtelụ m ịma họtelụ ebe m nọ m ga-agwa receptionist ajụrụ mmadụ ọjụ kpọrọ kpakọtara ozugbo ịmara unu nọmba m 209. Iwu abụọ na-eji aga chipu rapụ na ịbụ mfe ndị a na ndị ka nwa mụrụ emu Alaja anyị gbazie na-agba nke abụọ asị gị na ego nọ n'aka abụọ buru ego rie nne Alaji weta ego ka ya wee ego nnama ndị atụ ndị Awụsa ka ebutata m nnama ihe erichali ya ị na-ala m ga-amịrị ego n'ime enye gị ọmụ Ogbuefi nọnyere go nke izizi
onye ego na-erubere isi ogbuefi ego na-asọpụrụ ogbuefi nna nyere go nke izizi ụmụarụsịrị mụnwa gwuru nke abụ m na o wee efe ile mbọsị a na-ere kwa mbọsị ụbọchị niile ana m ere n'efi m Alaji ka anyị banye n'orugo nke otu a ka ebe isi na ego ahụ dị ebe nọ ọdụ ebe a m nọ ọdụ oke ọkwa ebe ndị na-arị ebe a akwụkwọ na-agba ahịa bigo ebe a berial na ama mụcha nne obodo anyị ma mbịacha berial na ama ị ka na-ekwu okwu so ị ka na-ekwu okwu anaghị ekwu ị na-ekwu okwu ọ kaara gị mma na imechiri ọnụ ọ kaara gị mma na imechiri ọnụ gị nwoke dị sharp alaji nwoke dị sharp anyị ga-enwe Eji millions rie nye ruru anụ 5 naira. Na kifani kimi mihana wepụta ha ka maka ga wotu onu gị wotu onu na gịnị keka yesi emesi ya na ọdọ m ọgbatu da boy nchọ ka ngo ego m nwetara ị na-azụ nna gị oke shelu na phone dịkwa ya n'ọnụ phone dị ebe a ma jide nke ahụ nna mba weta ego ahụ weta nene ego dị n'ime nke nene ego dị n'ime ebe ahụ nke ọsọ ndị ya anụ mwa ke na-achara anya na ụta ya ka kenye enu ka eri ke nọsọsị ya gị ke ya cheka ngwa gị ụlọ ga onwe ka ihe esikwu okwu ebe a mụwa gị ịmụchite ụlọ mgbatị gị na anya na stop ihe na ụta ka keke gwa what's your problem ọ kisi adịghị mma cheka mụwa gị anya mba akpụ na olubere otu ahụ onye ma na olubere n'ụdị maka ọbụrụ ya na-ekwu gị n'aba mba ebe ka ntinye gị na line ka ala bụ kene lokal anụ maka anyị gbapụ international kiribe na-achalụ m anya chọ maka na anyị mere ọlụ lụsi chọọ ka ilu anyị eze emife ọlụ n'afọ ọkụ ya nna anyị wọdụ nwayọ akpụ mmemme gị ife mmemme gị egwu ndeke nekwa ndeke yes gitu no ka Chioma, biaba. Kedụ ebe esi? Brother ji mfe enyi nwanyị. Enyi gị nwanyị? Ee. Okay, kedu ihe iji bata? Brother nwekwa ihe nji webata ahụ. Ese? Nke enyi nwanyị ka nje enwe ihe nji webata. Onye ji ebe enyi ya nwaanyị nwere ihe o ji abata, but onye ji ebe enyi ya nwaanyị nwere ife ọ ga-eri mgbe ọ ga-abata. Brother onye ji ebe enyi ya nwaanyị ihe a na-ere ebe a mmeji were ihe bata na. Chioma, nye m ihe iji bata. Ka ị chọọ ka m saachị gị. Ọ bụ ihe nji webata. Okay, ị chọọ ka m saachị gị. Brother bụ ihe nji webata hapụ m aka biko. Nye m ihe iji bata. Okay, ị chọọ ịma ihe m ga-eme, chọọ ka m bido n'isi ma ihe m ga-eme na-abị. Nwa nye m ihe iji bata. Brother like ọkwa m ihe na-eme o. Ọkwa maka na m enwe obi gị ji eme ihe a. Nwa weta ya. Nwa oge ọbụla ị na-ahala. Piri nwe. Apụta ya ka o si ya. Elekwala m anya o. Weta ha ncha. Oh, brother, she don't care now. Weta kwa nka. Weta ya. Brother, I like what me. Ga weta. Ya? Amala. Bia mama. Kedu na ga? Brother, oh, ifu meba. Okay. Ị chọrọ ize ezo wee banye. Mba, brother, oh yeah, good morning and good afternoon. Mo je nke na afu. Mba na-ekene chabe. Bịa kene bịa. Okay, achọ m ogologo akwụkwọ. Kedu ife iji bata? Brother, mo ko yen jibata. Nwere. Ko nwe ihe iji bata. Ejem na nke enyi m nwanyị. Nweta ihe mere n'ezi brother. Asiki na asi. Ọnwụ ihe mere ni. Amara afọ gị mgbe ị bara moto.
Fungi weti anga kwa som ye weta kan gwa gu. Mba happy as Onye Nhazi. Onwe heme. Let me hear you better. But onwe ni benji. Nga brother na chagwere nke mi. Chalozia. My man. Brother na yeba. Brother, o nke enyi mu. Onwe ozo abi. Mo ba. Brother, talk more. Cholo. Ino kata no la me go. Hey, beba. Park well. Park is it? Ibu moto. Nke a ibu na azọ ọbụla moto. Ha? Ebe ka isi. Unu ka ka nsi. Isi n'ụlọ ụka. Kedu ife iji bata? Okwuchukwu iji. In fact, cheka ngwa gị nnọọ. Achọghị m ikwu ogologo okwu because ogologo okwu adịghị n'ukwu ụka mgbede. Ada ụka mgbede a ka isi na ihe nchọ ka ngwa gị n'ahụ. Olu echi m ga-agbagha gị nnọọ fọ tata mana echi niile ịbataba ebe a ọnwụ na onwere ihe iji bata onwere ife ọnwụ na-agabakwa gị ọnụ na a na-eme onye jewe n'ụlọ ụka were ego jenye Chukwu ị na-asị m na nsi n'ụlọ ụka nata nwoke ego were ego nye Chukwu ọ bụghị ihe anyị gbakọ na-eme kedu ife nwere ihe ọbọdị kedu ka esi ebunye egwu ukwu moto ha otu a ka ị wee gbagharịa gbachata ife asị Onye Nhazi ịbata ebe a iburu ya otu a bata mmanụ ụlọ n'ime nri brọda ekwuzina ụdị ya biko okwu ị na-ekwu lụrụ alụ ife na ana na-eme dịka Kio dị ka na-eme nri ka m chọrọ n'iri. Chọrọ iri. Leshi. Come. Leshi gị. Monkey dey walk babu dey chọ. Lenu gị. Ị ga-aga achịkwa na chọọchị unu ahụ. Adị chọọchị unu nye unu nri. Keke unu mmadụ ga ewere ife na-enye enweta ife. I bụrụ onye oriri. Nke ga-atụrụ ya ki. Ka ịkwana ihe Ndị Amaka ibi na-achọ okwu nuna. Ndị Amaka nwoke is na akwa mo. Ndị Amaka is na akwa nuna anụ a. Ọ bụrụ nkata si afụgota akwa iri. Enife ngwa gị ịpụ ilo ị gacha ego ga-ejigota akwa igola akwa ị emetụta akwa m aka. Ọkwa ị na-ebe m na-agwa ya maka m ga-agbu ya ọtọ. Nna m aka gafụ na-egote akwa ibe na-eyi ya na-ekpere m chọọchị. Ị na-ekwugoro okwu nyime ịma na sketi m tụọ oyi. Ihe dị mma na ị ka na-achọ nri gbukwa oge ebe ahụ ịpụ ilo ị gachụta ego ị bịa rie nri ịnụla ya na-ekpe chọọchị ụdị ihe ike na-akwọ ntị ego awụrụ onye oriri No wonder. Look at it. Let's go call. I don't care. Let's go. Come on. Oh, it's a demon here. Nanya ba. Abari. Up to your close be. Come on, that time engage. Now I'm going to office. Is it office? I'll move it. Shut up. What does your wire carry? Oh, of course.
Just la Lola. On the hush. On the hush. La Lola ba. Anya bila hustling kai wetego. Akwazi hustling kaina. Onye ọbụla kekwe nkụcha ndị nwe obodo abịala ọkwa by hustling ka faji ejelu onye ọbụla anyị nọ n'obodo bụ youth nwa ala anyị nọ n'ihe na-eme n'obodo a mana dịka anyị gbachara nkịtị anyị nọ n'ihe na-eme n'obodo a kamgbe Uwaezuoke maka na ndị Igbo tụrụ nsị na okenye a na-anọ n'ụlọ ihe na-awụta mbụ na obodo anyị ahụrụgo obodo arụ ị ga-esi meri n'ikwe bifo ị na-ewu n'ime ụlọ ka ije weta ọdụ afọgharị ya yutu ka njọ ụlọ otu onye n'aka n'obodo mụnwa ga-agbara ya bụ nkụ today ka m ga-eji ya si nri anyị nere n'ọhịa ma nne na nna akpụ nkụ anyị nọ nga ma akpụ nkụ anyị nọ na akpụ nkụ gụrụ ha niile gụkwara secondary from primary to secondary school. Onye dị ka m si ahịa abata ụbọchị a akpụ nkụ mụ na enyi m nwaanyị kwụkwa akpụ nkụ ọpụtakwa n'ụzọ nara m enyi m nwaanyị ihe dị nka akpụ nkụ ọ dị ka m ga-akpọrọ Jizọs Kraịst ka anyị rechara ahịa na chọpụ anyị nwatakịrị a na-akpọ akpụ nkụ ewere bịa bukọsịrị ego m unu ma nwanne nwaanyị iwu asa nwanụ asa mpetụlụ ka m pụtakwala abụ ụmụ guys eburukwa nwanne nwaanyị ana m ajụ ka ọ gịnị eburukwa nwanne nwaanyị bakwadi ma ọbịa Ndị obodo a wenite anya ya hazielu meeting ma keke ewuta m ha yikpọla aka ndị wee were nkume n'ugbo ụlọ aka na nwoke ga-abọcha na isi gị ka anyị ga-ahụzụ gwarịsị anọ ọgba gị na-ewepụta na jite ụmụ ihe n'otu a anyị wesị ka anyị wetara ugwu ntu dịda na nke last week n'ịhazi na ego họzụ mama chekwa ka m gwa gị ego agbụkwọ ego a na-eri ihe ahụ ihe nchọ na aka iwere ego akata aba anyị ma anyị gaa haziela anyị ụmụ ihe eji ahazi ihe n'ụlọ ihe dịka akpa oshibaka dobe n'ụlọ a bute akpa beans bute akpa garị dobe ebe a wee gotekwa ụmụ ihe eji ahazichi ya dobe n'ụlọ a wee na-ahazi ya and ife ofe gasị nke dị ka ibe ya ụwa nwere nwa ọkụkọ anyị dobe n'azụ na ọkụkọ ha zụrụ arụkwụrụ ebe ọkọ ife agwa gị ndị dokwana ebe a ndị nhazi ndị nwụ dobe n'ụlọ ọ mekwa bụrụkwa na unu na-ejekwa ezu ihe ọkọ ndị mmadụ
azụ na ọsịja ego weta ọgọ lekwa na mụ na-anapụtakwa mma kpọọ ya lekwa na abụ m kpọọ ya hozili achị adịkwa ya o mma ihe ama m n'ụdị mmadụ ibu anyị adịghị enyere gị aka ị na-akọmplen nkịta nụ anya chukwukwa na-enyere gị aka ị na-asọspekt kwa anyị na-eweli iwe nna agba m nụ ndo ime ihe m kwuru bụ hozili ruru ebe ọkụkọ nọ na-atụ m egwu ịgbana ya oshi gbọọ ya banye hozili o mbesiri unu ofe ada ofe gị ga-eyeri iti akpụ ịmụta otu afọ m wa akpụ ndị a na-ahụgodo akpụ mgbe ọbụla ma ya eche m nọọ mgbe ka ya maka anyị wee jisa nnọọ ka anyị na-ejizi gị aka ka ịtọdebe afọ ahụ ị na ya ka ụmụazị na tango ya ga ara adị mụ Taku. Kita ke alam wen. Wo no suja no suyo ta ni ihe. Wa ta wono maazia, maazia ejinu unu. Kede heme. F. Kam bitu mi ho abata. Zuo ni ike, won ari bie ni nwe musi. Eh? Ai. Haji. Bịa Chineke mee. Haji. Onye kpọchiri ite ofe m. Dagu. Ọjọ ebere ihe a. Ha? Ọjọ ebere ihe a. Ọjọ nwere ịkpata n'ime ụlọ a. Onye nyere m nri. Nka. Ajụghị na ajụ m. Bekwa. Abara n'ime ụlọ hụ nri. Chukwu kpọtara m bred, ọnwụgbo kara aka. Na-enegbu nna anụ ọkụ mọkpụrụ enyi ya. Ọjị na-enweta ego nri n'ime ụlọ a. Lekwa ọkụkọ ụmụ nwetara na họzụ. Ọjị nwebe ọka si wee bata ebe a. Anụ a. N'idobe nwe m. Ọjị ana m ajụ gị nwa mere ịmụ ibe osi. Mmadụ adịghị enwe mụta akwụwapụ m isi. Yeah, confirm. Yeah. Asna mama George. Mama. Ina kanusi. Onye bụ ya rumu ji? Ọ bụ ya watasi. Ụzọ. Okay. What is this page one? Mama, by husband now. Yeah. Must the guys and husband. Nna husband unu ga adịzikwa egwu. Abalị atọ gara aga unu gara hustle nnukwu ọkụ ọkpa. Everyday hustle. Anyị wee sie ofe. Taa unu aga hustle ji niile a. Onye like guys and mom why say me husband. Unu na-agbalị ya ga-azụ na amakwa m n'otu a ka husband taa dị. Ha wekwa mmadụ egbe na ebe a na-anwụ n'agụụ. Ofesara na agụ. Onye chesara ababa ji a ọ nọ ubi mmadụ ka okwu. Onye mere ihe dị otu a gịnị na-eme na o ji ego ofe nsala buzie na ụmụ ihe abụbara na m ya n'ụlọ ofe nsala ka m bụ isiri ụlọ ofe nsala ụlọ enwere okwu onye m ga-abịa isi kịta anyị bụ ebe a na-atagharị afọ sinsi n'ime obodo ebe a na-eme ha ọzọ nye anyị esi adịbe I did look for some. Hey!
makwa n'ihe abụ so otu a ka ndị m na-ama osi n'ọbịa pụsiri iji mụ ama m onye je busiri ji m kọrọ akụ ndị gbachara agba n'ime ji a eziokwu eke na-ajụ m ogini n'ikwu n'anya amakwa m otu si nweta ji ahụ amakwa m otu si nweta n'elu nwaanyị ajadu dị ka m gbamasịkwa nọọ nwaanyị ajadu ọ ga-adịrị onye mere ihe a na mma ọ ma adịrị ya mma nwa ebe ị ga-eji alụ nwa m ebe alụ maka na ebe a na-esi anya begide ibe nwa bata ya n'arụ ịchọwakwa ọgwụ ị ga-ala ka ị wee dịrị onwe ike ịdịnata onye ahụ na mma ọ ga-adịrị onye ahụ na mma mmụọ obodo a ga-akwụgbu onye mere ihe a onye ahụ agaghị ahụ ihe ọma na ndụ ya ọ dị mma nwa m goro nwa arụ anyị achụọ ya n'ike ma metụta ya n'arụ Donatus di m ihe ọnwụ na-eme ọ ga-adịta onye mere ihe a na mma ọ ga-adịrị onye ahụ na mma ọ ga-adịrị onye ahụ na mma onye ahụ aga-ahụ ihe ọma na ndụ ya kekwana ihe m ga-eme ugbu ụwa m onye mere ihe a mmụọ ala ga-akwụgbu ya onye mere ihe a ọnwụ Donatus ọ ga-adịnatara onye mere ihe a na mma mmụọ ọdịnala ga-akwụgbu onye ahụ ọkwa n'obodo a adịbara Chukwu Taku ebe ka nsụpụta gwa ji nke a jigo n'efu ji niile a nwere ji esi na ọba wee weta ana m ajụ gị ma jigo n'efu ede m elikwa ibe ezute n'ori onye nyekwere n'oge ede m eli ibe ezute n'ori ikwudo ụmụaka ka vazugo ori bụ ezube ofu mbosi egbusisi ebe a bikwa na ịsa n'anya ji ya isi n'oprovu ji ya Agnes bụrụ ji bụlara Agnes onye ọnwa Agnes ihe ajụ ụmụ njeta na họzụ maka mgbe ị ga-ahụwaba ala kwuo nke karịrị ọnụ gị mgbe ị ahụwagide ala kwuo nke karịrị ọnụ gị ebe a gapụta mụ na gị o ebe a gapụta mụ na gị eziokwu vie na ịsa n'anya bụrụ bụlara Agnes ebe mana ọjị biko nyere m ohere ka m gara gị riri akụ ụmụ wetara ibe nji bịa nọdụ anyị ebe anụ bụ ka njụ ọ bụ ka esi eme ọ bụ etu esi eme anụ niile ka ọ bụ na obululi karịa nke bụ na omume na omume ụmụ na-ebutezili nnukwu ife ifele n'ezinụlọ a ọ dịbụ mma na anyị jọsụsị ka anyị bata n'ụlọ a na-atara onwe anyị afụfụ atarakwa m afụ maazị atụtero sị ka anyị na-eme họzụ ọkwa họzụ ahụ ka anyị na họzụ na-enweta ihe anyị na-eri ma ọ na-agaghị anyị ka anyị zuo ike pa họzụla sepụkwa anyị aka na-arụ họzụla na-enwero shop ọ da-azụ afịa o nwere ugbo karibina na họzụ ji gịnị ahọzụ ọ gịnị bụ nke a ihe m na-ahọzụ ka ị chọrọ ịma mbe ị na-abịa ikwesịghị ịbara m ya ikwesịkwana ịbara ya ụmụ m ịchọ onye na-abara mba ị ga-abara ya ọjị nwa gị ịchọ onye na-ata ụta ị ga-ata ọjị nwa gị bụ ọkụkọ dị mbụ ọmụmanụ ụmụ m jusicha ụlọ 1 dozen onye ọ mụrụ ọ na-abụ ọkwado isi a na ya zuo ike oligolu na aka ike ọ na-eme etu a ọ bụ ukwu na-azọ ya ụsọ ukwu nwaanyị Owere onye na-azọ ya ụsọ o ji wee bụ na 123 unu amụa 123 unu amụa ọmaka n'oru ofu ebe ọ na-amago rapụchachasị okwu ama na ọjị dịela lapụ ọjị ihe kwesịrị ime ile ebe ọjị nwa na-akwa na ndụ na ọ bụrụ mbụ katakuma bewe ya akwa Mama
Mama. Oh, by Hajina. Maton kill work at Baba. Give me my gale and come quagozo. I took one can you upon a fair. If we were, I don't can you upon a fair, Muenaga. And then the one would die. We work away, Bozo. The winning him would do what? It's showing to hear Wezu. What goes with his real? I didn't swear his rezu. I want to know when Cahoso, a cook goes rezu. I want to have from Hashi for Hosling. Paliwa. Cheregudu is up by Mekokolaka or Manyanabo fear. Mekola be a rally. Kakuna can just be like a and the mother referee. Why him may come with a Kwabazika for the Anaso. Eh, get a cable as in them. Bria Gabozo. I'm going to be working in your husband. His vehicle can name. What? Mobiko, you can't see what. Sinako Wenaga, I'm Hey, Takuma. How's the room? You can't have blue when you were Unazo. Oh, to Pwedi Apple. Dear Malu. Ogini Bunka. Oh, hustle in one Bunka. Oh, hustle wine and hustle waiver. I forgot more like that. I'm going to get up. Oh, Dialaga. Oh, Jamuel Mona. If I'm alone now, when you soon got it. Can you know what came in wicked neck and Tiniba and Aquaba? Eh? I'll drop a Love of money, not the root of evil. If we're gonna do banachi, if we're going to chadiram. Igwe takuba no me atoro ibum no boda. Igwe lenu wa isi medical mu igwe. Igwe de no wala mo bi. Onye. Oh. Igwe. Lenu wa isi medical mu. Igwe. Takuma no mu yezubu am no shi. Mbosa ka nwa takuma ba ndeche ofe no ni to ofe. Ndo sara ngeji we manage owa m. Dewe no ferata. Akane ku ka na egwu. Abata no ba jimu. Buchichi chaji baraborokpo. Ji baraborokpo ndo sara ngagire na ya leta ihe. Igwe. Nke ka na agbari mo obi. Au, igwe. Ai. Takoma no mi ada ne ewu. Ewu ndo sara ngeji me niti di mono mu ayi be m. Abuwara ewu m no shi. Ai. Igwe, akwa di mo to ayi igwe. Igwe lenu. Oji oko isi na nwunye ya bụ Takuma. Ife ha na-eme n'obodo anya. Igwe. Igwe lenu nwanyị si mbedeka. Onye na-enyo isi ya na-apụta. Ọkwa onye na-enyo isi ya na-apụta. Agnes. Iji n'aka na ife niile ị na-ekwu furu efu nọ ndị be ọjị na ọjị bịa bụrụ ngwongwo ndị a. Igwe ọjị na nwunye ya bụ Takuma na ụmụ ya. Igwe ji n'aka igwe maka na ezi nwa ya nwoke rachara ofe m na-achụ ya nke jiri anya mfụ. Ọ bụrụ na ejepụta ọjị na ndị bịa na Takuma na ụmụ ya niile kwụba n'ọgbọ, ị nwere ndị osi anyị ga-abịa kwuo na fafụ mgbe ife ndị a na-eme. Igwe ụbọchị ahụ nwa Takuma bịa lechachi ofe m nke nji anya m na-abụ a wee fụ m wee chụba ya ọsọ. Ụmụ okorobịa na-abụ nwa na-eshi ebe ọpụta bịa jide ya tibe ya ihe. Igwe ndị ahụ ga-agbara m akaebe ma nwa onye ga-agbara m akaebe ndị ahụ nọ ya.
Igwe si m lawa. Igwe. Si m lawa. Lama nwaanyị ngwọ lama. Nwaanyị ajadu ka ọ ji na taritakuma nwaanyị aka yokozuna ma ọ bụrụkwa ndị bekee wee dapụ nwaanyị ajadu ruo ma ji ma ede ma ofe ma ewu ọ na ka esi eme anyị egosikwara nwoke a ife ọkụ ji ntị oke eme Okechukwu Okeke na-abịa ndị ọrụ dị ebe nwa ọgba mbọ onye were ego dị n'akpa ma mpakesoda jube ya na nwatoyo ni na-akpọzi m onye ori a na-akpọ ya onye ori ọ dị were ego dị n'aba anụ afọrọ m ego yi ụzọ mana onye nwa na-akpọrọ m ụzọ Papa gị na-achọ tụrụ afọ m. Ọlacha ọbẹ ọ dị were ego dị aba ọ na-abụ m were ego dị n'akpa In fact, Baba, Mama, we be afraid. Nana, I'm onye ochie. We be afraid onye ochie na home. We be afraid onye ochie na home. Nana, I'm onye ochie. I just am to question now. Ụzọ ife nụnwa kalịbakwa m aka o karịvụ nna unu ọjị ebe ka oshi ebe nche bụ ife a ga-enye akọ na ịkọ ike gwụgwọ m ọgwụgwọ m o na-arọ nke nụnwa ndị ebe a ike gwụ m ọgwụgwọ m ya bụ onye ọbụla kpachala anya ya mma nwụ maka ivi unu okiri bụ nka nwaka aghọtakwa n'ebe na-eje aghọtara ka ọ dịba kedu ebe nke bụ nka onye na-enyo isi ya na-apụta ajụjụ m na-ajụ ọ gịnị na-eme n'obodo anyị bụ amara ihe oge nna nna m ha na-achị obodo anyị a bụ amara ihe udo dị nna nna m wee chịsịa ọbanye nna m n'aka si na ya banye nna m n'aka wee si ya wee lutu m udo dị mgbe ha niile na-achị ọ gịnị mezi n'oge nke m agba mbụ ọtụ n'ogwe agba ịbụọ ọtụ n'ogwe ajụjụ m na-ajụ ọsọ ogwe ka a pịala akị mba onye na-enyo isi ya na-apụta ọ gịnị ka anyị ga-eme n'obodo anyị wee mara ihe ka udo wee dị a na-atụ egwu ndị mmụọ na ndị egede o wee lue m n'aka ụmụ ọjọọ amụrụ n'obodo wee ju n'udo amadị n'obodo a ọsọ ofu nwoke na ezinụlọ ya ka anyị pụtara n'obodo anyị amamara ihe ajụjụ ka m na-ajụ ndị amara ihe ọjị na ndị bịa ọjị na nwunye ya ọjị na ụmụ ya nwunye ha ka ababa njin kedu ife o ji wee bụrụ nọọ ofu ezinụlọ na ezinụlọ nnukwu nwa ezinụlọ dị na amara ihe ka anyị ga na-eze ọjị na ndị bịa ọjị na nwunye na ụmụ ya ọjị gara ịnụta nwaanyị eche na ọ na-abụ anụta nwaanyị anọ n'okpuru di ya ọjị wee ga nụta nwaanyị wee nụta ọdịka ya
ya bụ ọ dị ka ọ dị kpọbalụ ọ dị ka ọ dị wee golu nnukwuta aba njin nwunye ọjị ee ọjị na ndị bịa ọjị na ndị bịa ọjị na ndị bịa ugboro ole ka m kpọrọ unu nekwunu ka m na-ezolo anyanwụ nekwunu ka m na-ezolo olisakịrị igwe ọ bụrụ na enwe ife ezinụlọ niile nọ n'obodo anyị bụ amara ihe mere gị na ezinụlọ gị olisa bi n'igwe na-enyekwa gị mana kedu onye m ga-edunye ga-ejere m ozi ya aga m akpọ ibiribi ọgada ofu nwoke na-ejere m ozi ọfụma aha ya bụ ọzọ ofu nwoke ọ na-abụ nzi ozi o jechaa ya ọfụma ọfụma mkpọ ọzọ na ndị otu ya ka ha ga-adọrọ m ọjị na ezinụlọ ya aka na ntị maka na ife akarịa ife afro ka a ga-eme ya ka a ga-eme ya ga-adị maka na onye na-enyo isi ya na-apụta ọ na-aha n'ama onye asị gị na ọ na-ama igwe ọma mme ka nnọ ndụ nke m ọ ga-adị iche ajụjụ ka m na-ajụ nke m ọ ga-adị iche otu ekwe igwe jee kpọọlụ m ọzọ gwa ya kpụrụ ndị otu ya wee bịa ozugbo ozugbo na nnukwu ife na-emebi n'obi eze onye na-enyo isi ya na-apụta onye na-enyo ọ bụ isi ya na-apụta ọ bụ na onye na-enyo isi ya na-apụta ọrụ onye na-enyo isi ya na-apụta ndị ichie onye na-enyo n'isi ya na-apụta na n'afọ ya nnọọ o nwere ife ọzọ m ji wee tibe mkpu akpọkwuba unu ọ bụ ụtụtụ na efifie na abalị ka anyị na-eme nzukọ ka obodo anyị amara ihe ga-esi wee dị na mma ka udo ga-esi wee dị na ya nna m ha chere nna m ọchịa olutu m n'aka okelu m n'aka ọgba m na ya nke m ọ ga-adịzi iche ndị ichie ọkwa anyị na-arụ ọrụ anyị kwesịrị na-eje njenje niile anyị kwesịrị iji wee mee ka udo dị n'obodo nwata nwoke a bụ ọjị na nwunye ya bụ Takuma onye nkịta zara afa na-eme omume ka afọ ya si wee dị tarị Takuma aba o wee bụrụ na omume nwaanyị na-eme nso wee lutu ma ụmụ ya niile ma ndị nwoke ma ndị nwaanyị ụmụ nwaanyị gbara agbụra jewalụ ụmụ nwoke zuru ohi tọgburu ụmụ mmadụ na-aga lekere na-ejizi obodo anyị kwa ihe wee na-ama aja atụ lekere ndị agbata obi anyị ndị ọzọ niile ife nna ajọ ọgwụ ọ gịnị ka a ga-eme ka obodo dị mma ka ofe lụrụ ala zue nri ebe ọ bụ n'ọbụ na nwatakịrị a na-eri gagwanụ bụkwanụ na ekokọrọ ya na ndị na-eri ekokọrọ ya na ụmụ ọgwụ ya bịa dịkere ya faka afọ n'anya a ga-ama ife a ga-eme nwata ezigo m oti ekwe ka o jee kpọọrọ m ọzọ na ndị otu ya ka ha bịa ka anyị tụkọ arụ ọnụ maka sị na ọ na-agba anyụkọ mamịrị ọnụ mee gịnị ọgbọ ụfụfụ ka a mara ka a ga-esi wee kwụọ onye okwu wa maka na ajọ nwa nwụtara n'obodo ọzọ nnọọ dịka na-akpọgbu n'anya agabidi dịka na-akpọgbu n'anya nnọọ a sị na onye na-enyo
isi ya na-apụta onye na-enyo isi ya na-apụta o nwere ife na-adada anyị ewesị ka mụ na ndị ichie mgbakọ aka ọnụ wee kpọọ unu maka na ofu osisi anaghị eme ọfịa a sị m n'ọrụ abụ osuru anya osuru imi ọkwa na ọnụ ụsọ isi bere isi ụbọchị ejere ibe isi ebere m ọnụ igwe kere ife na-eme ịkpa agbara aka na-aza onye jiji anaghị onye ji na nwoke onye obodo anyị unu chara ihe ma ọjị ọ dawara ọjị ya na aba ihe o debere n'ụlọ si na nwunye ma ụmụ ya nwoke ma ụmụ ya nwaanyị ha etirigo obodo anyị bụ amara ihe ịba na-agbata obi anyị n'ihe a na-akọ maka ana m edugo ozi na-asịkwo nna anụta akara eze na onye bụ na eze a na-achịka eze ọ ga-eje n'eje na-ajụ ajụjụ ọkwa na ndị ọzọ bịa nụta wee gwa m ihe a na-ekwu maka obodo anyị karịa o mekọtara na be anyị wee na-anwanye aka n'akụkụ obodo ndị ọzọ dị anyị gburugburu ofu mgbe etukwu amara ihe niile na anyị bụ ndị ohi bụrụ ndị akwụna na ife ndị ọzọ biko ife nji wee kpọọ unu bụ na ama m unu bụ ndị anyị ji eje mba n'obodo anyị asịsị kwatuo enu aja ọma nkarị ntabi anya ise bụ na akwala obi aja wee debe n'ala ọ dị mma ịchụ ewu ojii na-efife mgbe chitere maka ife gịnị na enyi ya nwoke bụ ọjị atagoro ya ofu ebe ọ dị mma mmadụ enye yasịa ịgafe udekpọ ọ ya na-atụ udekpọ nke na-atụbụ maka na nna nsị kama mmeri kpoko dum mi afọ n'ọkụ mụ rapụba iri echacha kpoko dum ha wụrụ ahụ ọ bụrụ maka ọ ji na nwunye ya tarịta kuma afọ ngwelu mfe afụfụ ka ọ dị na mma wee si na ọ metalụ were isi eburu ime ka ujue na onye ujue were aka ekporie kedu ebe mma ebido kedu ebe mma kwụsị akwụsị nwaanyị ya na-agbọta dịta kuma mesịalụ metata amalụ rọpụ mmiri ọkụ ebe na-achọ dị mmanya na ọjị ajọ ọgụ site na mmegbu na-emegbu ọkwa nwoke bụ ọjị ji Emeka wee ụlọ tọkpọ nwa nọ na nwaanyị ụlọ nche niile efugo siga rapụ ọmarịcha ọrụ oyibo nọ na siti nata obodo o ifeso ọjị na tarịta nke tarịta kuma meka kedu ebe mma ebido kedu ife ọzọ n'ụchọ ka mme nje gụlụ aka gị n'ọkụ mba na igwe mba kama tabiri rakụba eze rapụ m ịtacha jụọ anya ka okwe nke o mere igwe onye anọ na ngwọ na nkwụ na-abịa igbo ozigbo ke n'aka gị onye a na-agba na-agba aka gbapụta ịnụ otu olu ị ga-agba otu aka n'ọnwụ ya olu na-abụ gị gba aka na-abụ igwe fom a nọrọ dị na nwaanyị ahụ ata afụfụ ihe na-ata afụfụ bụ spring otokwere ka anya bụ na ogbu ụmụaka iri na ebe ka ha wụsara ebe asị onye ọbụla nwụrụ ka ọ ga-asọ ụfọdụ amaghị bọsị ozu ole ka ha zụwagodo ụfọdụ amaghị bọsị ozu ole ka ha zụwagodo ndị nwụrụ ya na na-esi okokoko na ha nwụfere oke ha wee wụsagide wee wụsa iri na ịbọ nke na-eche na ama ma ọ bụkwa dị ọchị na-arịgo na-arị wee rigogide wee rigo iri na ịbụla ọ dị egwu kama na nwaanyị bụ onye mụ nwa mana ihe na-eme ka ụlọ kwana abụ igwe biko egwekwana igwe ịgba na ụmụaka ahụ were aka atolite ụfọdụ ji ebu kokoma ụfọdụ ji ebu amoduka ụfọdụ ji ebu baret ụfọdụ ji ebu ụdị egbe dị iche iche ụfọdụ ndị nwaanyị ga-ewere otule igwe mana were otule ya ejide etiti mgbidi jeriko biko igwe ihe ndị aṅụchitere dị ochi bụ mmanya ga ma adachitere ya elu adọọla m ya m nkụ nkụ dọọ m igwe nkọrọ gị ihe nwaanyị ahụ mere m ụdị akaja nwaanyị ahụ mere m ntebụl tebụrụ m o jiri m nkwụ arụ ahakwana m agha aha
ọkụ na efe dọlie menu ana m efe ifere ife ụkwụ m eru ala mbọsara ka nsị Chineke ọ bụrụ mistake na m ata anyị ụta emeghị ijiri ke ebe ha ma ọ na-agha ọ bụrụ na m gbara dịkpọ na nwaanyị a na-ese n'ime enu se na-enwe ụkwụ ma na-agba dịka eru ala ebe na-edozi ka obodo ka ịkpọ ọ dịrị ya mma a na-azụ udo dị n'ezinụlọ nwoke na nwaanyị adị happy mee enjoy husband and wife nke a bụ kata ịmaka na-etinye ewere na ihe ọjị jere go ihe a bụ ihe ọjị ewere na gbasa ya na grempa nwezi ihe ejiri kpọrọ onye ọkada na-arị elu onye moto na-arị elu motosaịkụl na-arị elu onye na-anya ụgbọelu na-arị elu onye brikila anyị anaghị agụ ọnụ akwasịrị onye na-enyo isi ya na-apụta onye na-enyo isi ya na-apụta o nwere ife ọzọ anyị ga-eme na-abụrụ na anyị ga-ejide nye nwa amadi ezinụlọ ya kedu jee n'udoro mmọnwaji chịta na ndube ha gwanụ ha na ibe ha na-eme n'obodo anyị na ya abụtọgo anyị na ana ndị agbata obi anyị niile jizie obodo anyị gbabara iwe na ama aja atụ asị m na tata ka ọ ga-ebi n'obodo anyị gbabara ihe ama njizi ewe ma aja atụ nke ma ọ ga-adịzi iche ọkwa ajụjụ ka m na-ajụ igwe unu ga-eje ya bụ na ịnụkwuru ya okwu igwe eji aka nwere ikuku ụlọ ọjị nke mụ na ya jụrụzi igwe na-abịa n'akụkụ nke m ọ bụ na eji ime ozi jee nwude ọgaranya aga m eje mana asị m kwụọ ajụ jee butie aka m adịghị ya igwe ọ bụghị nupụrụ isi aka na ije ozi a mana amaghị m ọnọdụ m ga-anọ ma nje ozi ahụ naanị ma ya asị m nwụ gaba ọnwa ka m siri fụọ ọjị n'ụzọ mụ zie nye ya bịa mana ọ ji anya akwa unu nwunye ya n'azụ wee bịa nga igwe nwa m ịghọtara ine nna masị m ya mụrụ nwa esi onye na-adọkpụ ya na ya kwụrụ ofu ebe ya ọ ma mgbe ya n'isi ọna nwaanyị karịrị ibu n'isi ọ karịrị ngụgba so na ihe bụrụ m jiri nwa na-atọ na mbụdo ọgba otutu bere n'ihe dị na igwe ọ bụrụ m eme ya bịara na m ana m achọ nwaanyị ma ọ bụghị ụdị a ana m achọ nwaanyị ọ bụghị ụdị a achọrọ m ịbụ nwaanyị nke abụọ mana ọ bụghị ụdị a igwe ọ bụ inuburu n'isi ya nwaanyị uburu ibu igwe m a ga-emeli aga m ejidekwu ya igwe ọ bụ inuburu n'isi dịka ndị ime omume oduwala onye na-enyo isi ya na-apụta ofu osisi ọ na-emere ọhịa ofu onye ọ na-esiri ọra ofu onye siere ọra mana ọra siela ofu onye amalisi ndị ichie unu afụra ihe nke unu jikwe ntị ụnụ n'anya